Ụmụnne m ndị Igbo ekede m unu. Asị m nke onye shi na zere ebe bere ugo bere nke si ibe ya ebe asị ka nkwukwa ya. Ụmụnne m, ife mgbadoro ife onyonyo ka a na-akpọ Akwụ Ojukwu. N'oge gara aga, I have explained a lot concerning this, and many people are still calling me to ask me some series of questions regarding of this. This is a palm fruit. It's obtained from the palm tree known as Akwụ Ojukwu. It's the medical in nature. A na-eji mkpụrụ akwụ ya eme ọtụtụ ife dị iche iche. Mmanụ ya eji eme ọtụtụ ihe dị iche iche, something like antibiotics, most especially mmanụ Akwụ Ojukwu. So it does a many functional work. Mana ndị be anyị sị na nkụ dị na mba na-ehere mba nni. Anyị nwa bụ ndị Igbo might or may not know the purpose of Akwụ Ojukwu. Ọ bụrụkwa na ana niile ka Akwụ Ojukwu na-epu. Ịkọkwazi na ya ka ọ bụrụ na ana niile ka ọ na-eme. So nya bụ ife is so spiritual beyond that even you cannot understand. So dịka onye na-eme gịnị, onye na-amụta ụmụ na-eto eto, o kwesịkwara n'ezie na iji enwe mmanụ Akwụ Ojukwu maọbụ mmanụ akị ya, maka ụmụ na-eto eto. O nwere ka ife ga-esi wee mee mata burubuo. Ọ bụ nya ka ndị nna nna efa, ọ bụkwa nya ka nne m ji wee mee gịnị wee zụọ m. Ọ dịka ife onye ife mkpani na-eme, ife a na-akpọ conversion n'oyibo. Ọ bụkwanụ na mmanụ akị Akwụ Ojukwu ka iji eme gịnị, ka iji agbara mee gịnị nye ya. Also ọ na-ada root kwa onye ritere nsi, ya bụ maọbụ onye zọtara nsi. Is anti-poison, antibacterial poison. So I always call this anointing oil in ndị Igbo. Yes. So regardless of what I say earlier, onwe ife dị na Akwụ Ojukwu bụ a waste. Unu n'anya nke ka a na-akpọ ohango. I don't know what these people are calling it on your dialect, but ohango bụ ife a na-ewochapụtakwa na Akwụ Ojukwu. Ndị be anyị ji eme ngo maọbụ akọta, ncha akọta maọbụ ọtụtụ ihe dị iche iche. But apart from all these things, ejikwa eme some spiritual work. Ife niile unu na-afụ. So that is what I have to say for here. So if you have any question you can ask concerning this, please don't hesitate to write it on the comment section. But what you can do for me is that if you see this post, please share it, recommend it to others to learn. If this is the first time you are crossing my video, I say welcome. Follow me my Facebook page, most especially on my YouTube page. Don't hesitate to subscribe and on your link notification bell so that anytime you come across my video, you can able to watch it. I am still the man only Mazi-UC. Thank you all and bye for now.